Igbo bụ Igbo ọkwa n'okwu Igbo ka anyị kakpụ n'ọnụ nke kpaliri ntata bụ ụmụ nwoke ndị Igbo na-esekpu ala were jee propose nwaanyị ha chọrọ ịlụ. Ndị dị mkpa bini na-esekpu ala epropose nwaanyị na ha chọrọ ịlụ ya. Ebe efe nye onye moto mana ka nkọwa ka ụmụazị wee mara maka na analite na-achụ udere wee na-eche na ọ bụ egbe. Okenye anọkwa nso ebe ahụ ana ụmụazị na-achụ egbe, ụmụazị na-achụ udere che na ọ bụ egbe. Ọ bụghị omenala Igbo nwoke isekpu ala sị nwaanyị na ya anụ ya. Ọ bụghị omenala Igbo. Ọ ndị ọcha na-eme ha, ndị be anyị ha eme ha. Onye Igbo ọbụla sekpuru ala ihe kpalitere ndị Igbo n'onwe ihe onyonyo mfụ nke a bụ nwa nwoke pụtara na supermarket ka ọ Shoprite ama m ebe dị ya ka o wee nọ n'ibi ha wee gosi sekpuru ala na-asị nke nwaanyị ya narị ara enyi wiri ụmara imi nwaanyị ọ na-anụ nwoke wiri ụmara imi nwaanyị ahụ anụ nwoke ọ nwoke na-anụ nwaanyị ọ nwoke ya agwa nwaanyị na ya anụ ya ọ bụ na ọ kweta ka ya nụrụ ya ọ bụ wiri ụmara imi na-asị mgbe ọ ya na-anụrụ dimkpa bini nwaanyị ahụ na-anụrụ na-asị ya wiri ụmara imi. Maka ụmụazị kịta na-afụ ya chọrọ ka esi eme and ndị nne na nna nọ ha ama nkọwasịrị ụmụ ha ụmụ ihe ha ama nkọwasị ụmụ ha na-afụ ya chọrọ ka esi eme gosi ndị sekwu ndị dị mkpa binigasị chefu mmadụ che na mmadụ nọ o sekpuru ala na ibibi ọha ka o wee mee show si nwaanyị iri nwere imi. Mana ihe na-atọ m ụtọ na ya bụ n'imikite ime ha na-aba ha mekwa nwaanyị agosi nwaanyị ahụ ghara ha jewa ha nọ ebe ahụ na-atabisi okpofu. Ọ bụghị omenala Igbo. Nwaanyị ahụ esekpu ana asị nwaanyị na-aya anụ ya. Ọ nwoke ejekwu nwaanyị gwa nwaanyị ihe bụ obi ya. Ọ bụ na nwaanyị kwetazie ọ bụzi ahụ nwere nga o ji mgbe ya akpọ ya engagement from ebe ahụ akọbazi ihe ndị ya na ya na-abụghị maka na ụmụazị na-afịa cheno ka esi eme. Ọ bụ ọkwa omenala Igbo ọ ịkpọ kwurikwuri dị ya kenekwa m.